banye kene mono afa mbo nwada MC aga nnewu tata bụ ụbọchị Friday we na-asị nke onye chinya zero ihe nji bịa n'ụbọchị nke tata bụ gbasara apụtara m na-abata ebe m bịara we kpọrọ nwatakịrị nwaanyị abata we na-asị ogini mele ya asị na ọpụta mfe ebe dị na side roundabout Nnewi dịka akọsị kọ ndị kpọtara ha nọ ebe a ịghọta ọga bịa so ọ dịka ha osi bata so ọga wee kpọla wee bịa sị na ọ fụrụ nwatakịrị ebe dị na side roundabout Nnewi onye na-eche asị na ọkpụkọ na onye nwụrụ anwụ oje gwa ụlọ mmadụ ndụ o wee tie bụ Samaritan onye nwere ezigbo obi ụmụ ya wụrụ sị na ya emeta aka mmadụ abụghị ofe ife ọkpọrọ nwatakịrị abịa na redio steshọn wee jụọ nwa ajụzie ya ajụjụ o wee na-akọwa ọ sị na ya esi mkpọ na Aunty pụrụ ọrụ n'ụtọ Aunty kwadochara pụọ na ọ kpọte ha wee pụọ na-akọ